Welcome back to Balaba Gist. My people, a lot of things are going on for inside Okigwe as we dey talk right now. You don read though? They say for that side now, one security just come outside the new say you don't do the one pursue unknown government or the one pursue Biafra Liberation Army. Now Biafra Liberation Army say no, they no go agree. Now so they carry fight to go meet them. No be small thing. As we dey talk now, they say that red cloth, they don't carry am. I go play the video. I will play you all the video, make you watch as it dey happen for inside Okigwe right now. My people, you don't finally boss. Dear friends, I am here to give you the situational reports of what is currently going on in Okigwe. Today is 23rd of August, 2025. And before I proceed, I want to pray for the Major General Gento de Yahoo, for Almighty God to give them a divine intervention, for them to recover from the poison that was given to them by the enemy. And upon the office of Major General Gento de Yahoo, I am here to report to Biafrans for them to understand there is a video that is going around the social media. Look at this video. So I am here to address this video that is going on social media. I'm raising an accusing finger against the men on the ground. Now, before I proceed, under the office of Major General Gento de Yahoo, I am here to make it open for the people of Okigwe communities to understand that there's no one allowed to carry arms in the land of Okigwe, in the land of Biafra, Baburuburu, except the men on the ground. And any security, any village that want to create their own security, the men on the ground is not against people protecting themselves. No, but any security must be supervised by the Major General Gento de Yahoo. So now, there's a video I want to show you. And I want to let Biafrans to understand those who are those red and black that is parading themselves in Okigwe as the youth of Okigwe. They are not the youth of Okigwe. They are the criminals that was recruited. All those kidnappers, criminals that are kidnapping people. They have been recruited by Ebe Kodike. You know, when you see Ebe Kodika on social media, on TikTok, and I want to use this opportunity to challenge Ebe Kodike to show your face. And I want to use this opportunity to warn the people of Okigwe to stop addressing the men on the ground as unknown gunmen. And I want to use this opportunity to address Biafrans that we are not unknown gunmen. We are the men on the ground. Our weapons is against any Nigerian security. And I am here to warn anybody, any community that wants security should come to the men on the ground. It is only the men on the ground that will give directions on how security goes. You can see this video now that is circulating. They invited them to make up. This idiot, not on social media. I'm not sponsor ya, Mandela sponsor ya. Anya na phone. Mandela sponsor, Mandela this guy now 1 million. Mandela 2 million. Mandela butre kwere nkwanage be a pump. Listen, let me tell you. Any security with hope of them is highly prohibited in the land of Okigwe. This message is coming to you from the office of Major General Gento de Yahoo, and the Amakwam na many communities na chi irinite eputa. Ana kwa na chunu.
If you want security, make sure that you come in contact with the men on the ground. It is only men on the ground that has the final power to decide who carries gun. And from now, I am warning saboteurs. I am warning the saboteur, the youths of Okigwe, to be vigilant against this tiger base. And I want to use this opportunity to bring to the notice of Finland that the whole post of them might recruited criminals, recruited the ndị agboro Okigwe, ndị na-akpọntu, ndị akpọntu, recruited all those touts in Okigwe and give them red and white clothes, give them pump in order to use them in order to kill Okigwe people, commit crimes. And when they are committing, they will be tagging it Major General to the Yahoo. When they are committing evil, they will be tagging it Jamaica. When they are committing evil, they will be tagging it the men on the ground. No. The men on the ground is only to protect life and property and make sure that Fulanis and the Nigerian securities and Nigerian army, Fulanis in military uniform will stop to kill our people. And remember, the deliverance, eradication of Fulanis, Ebubago, Tiger Base, DSS, Fulanis in military uniform, the deliverance, the cleansing have started in Okigwe. Mba awo ihe jo na ekwe ota go Biafra awo ihe jo na ekwu awo ha na eyikwara no red ma awo ikwu helmet men kponye harala like this ị ga ama ihe dị iche aba na ụmụ ahịa enwekwa ihe dị iche ndị a collect go montage Ebubago anyị ga-achụrụ ha garuo n'ụlọ ha in short anyị ga-ebuga awo ọnụ na Ezinnachi ha agbatọ ya dị a agbatụkwa n'ụlọ ha ọkụ ha hụkwana ka o si adị na Biafra wo ihe community fight ka ọ na-awụkwa na village war yọta all nationwide something ara agbagbukwe lekwere dị ha eji abara mba kwuna ha ya akụna ha red ọwa akwara akwa dị ha ọwa anyị nwa o bullet na water amakwana. Our arms have commenced deliverance, and the deliverance of Okigwe, eradication of Fulanis, eradication of saboteurs, eradication of politicians, eradication of Ebubago and Tiger Base have begun. The deliverance has begun. This is our deliverance material. Share it. Ndị Okigwe Secűrity ha Okigwe Ezinnachi Secűrity na ebe na-efe ha dara mba ụwa dekwana ya ọgụ ndị Britain chili aka elu ka Secűrity Ezinnachi pụtazi na-amachagharị anyị nwa ka a na-anya mbe n'olu ha adịla ka ibe ndara ihe awọkara ka ihe mmadụ yikara eyika Mama duka ndị amị nwụrụ n'agha ka a jazigachidịghị achinye ji agha mkpọkọrọ helmet rubbish akrak otoshad yo wo helmet ndị iberibe na-efe ha do 7 ebe a iberibe na ya 1 2 3 4 5 ọzọ 6 mbọ n'elu ya a na-asakwa ya mmiri dịka dibịa nke ọrụta ya na-abịa nwa Biafra Liberation Army ọgụ ndị Britain chili aka elu tulumbu na hope n'obiara ịnwachi n'ọnwụ ana Israel n'afa Ezinnachi n'ụka boys Ezinnachi n'ụka ọgị boys ọnọ na ụmụka enweghị boys na Ihube ka enweghị boys na Akụ ka enweghị boys na Ụmụlọrụ ka enweghị boys na Abọbụ ka enweghị boys na Amụrụ ka ọwụ ụmụalụmoke mgbe anyị bịa gbapụ ndị prison abek n'ụbịa ikreti n'ụbịa imeji Okigwe n'ufiri na Okigwe wu ugwu Awụsa
Okigwe Biafra land, center of the Biafra. Okpara Imo State. Kunu na-abịa nwa nwa. Kwensu ga-abụkwu n'olu ha. That woman kopu na-ata. Bunyecha unu pump. Ọkwa abịa nara ya unu. Unu eghela ọnụ oghe. Okigwe Monsa. Okigwe ga-adị. Berigbo ugbo onwe onye isi gị na waja ga-eji nke akwa. Oshi hụrụ gị na-atụ nkwe. Ufere ga mmaji olu. Onye nụkwa ya kara ibe ya. Ya gajie. Okigwe Monsa. Pe ga-adị. Ụmụ gị n'ọrụ. Onye na-eme gị. From Nnamdi Kalu to Butozo. From Butozo to Simon Ekpan. From Simon Ekpan to Gento Yahoo Plus. Onye eziokwu. Ụmụ gị na-agụrụ n'ọfọ. Ọfọ ndụ nka ndụ mmiri ndị azụ. Onye si n'ihu na-eme nwe isi. Generation onye ya agwụkwa. N'aka Chukwu Okike abịa ama. Ise. My people, so we see Amo. They say the security now, so they told us even the Oga, as the man they run. They say one of his shoes fall. You don't know how you will take pick the shoe. Leave him jackpot. As he start writing now, Okigwe they hot. But we get many videos, disturbing videos where we want bring come. Show una see the state of Igbo land as we they talk right now. They say for some village for Igbo land now for where for Imo State for Anambra, especially Imo State and Anambra, people don't run, abandon their villages. More than 10 villages is being deserted, and what is it? Nobody is there anymore. I'm going to bring the video up to show you guys, but share this video and drop your own opinion inside the comment section. No forget to see there for Balaba G's. As you watch, make sure you share the video so that other people go get the information.